Numbers in Igbo language. Tata anyị ga-eleba anya 11 to 20. Today we are going to look at numbers 11 to 20 in Igbo language. 11, 11. 12, 12. 13, 13. 14, 14. 15, 15. 16, 16. 17, 17. 18, 18. 19, 19. 20, 20. Ọnụọgụgụ n'asụsụ Igbo.